ndị be anyị ekenekwanụ m ọka bụkwa unu nwoke bụ Obiora Neke okoro wawa nke wawa TV ya na Solid 100.9 FM ọwa anyị na-eme igide wawa na Solid FM ebe a na-asụ asụsụ anyị gosi ihe niile dị iche iche nke anyị na-eme na anụ wawa o wee bụrụ ya bụ na ihe dugwotogbuo a na-ekwu okwu ya bụ ọkwa ndị oyibo akpara asịrị ya n'oyibo sino integrity and pedigree na ndị be anyị bụ ndị wawa werie ejigwu ego n'egwu na asị anyị bịa izu oshi achịwawa bịa egbuo ma dasịwawa ịghọtagwo anyị were n'ụbọchị nke taata maka na ihe na-eme n'obodo karịrị ọtụtụ ụmụ ikorobịa ya na-adafe echi ụzọ eme ihe dị iche iche na-ede mma evu oke ite eme yahoo plus bụ wayo kanụ maka wayo bụ a na-eti ihe ha ji egwu ndị ọcha wayo anyị were sị ka anyị kpọta nnukwute mmadụ ọka nnukwu ụkọchukwu ọ bụ nnukwute nna onye nwa abụgo minister of power na ihe dị iche iche ọ bụchiri VC ugboro Igbo na Nsụka wee bụkwa nke ọ bụrụ Yoruba mechekwa naita wee bụrụ University of Niger VC University of Niger nke ndị ụkawo Niger Diocese wee na-achị ka anyị jukenie Venerable Prọfesọ Nebo anyị ekene gị ka ụka nna ọha na eze onye bụ ya na ide ndị na-eto eto ndụmọdụ maka ihe na-eme n'obodo anyị ya na ka aka ọrụ si wee baa uru. Prọfesọ Nebo, ndị be anyị ekenekwa m unu. Ajụjụ a ajụrụ m bụkwa nnukwu ajụjụ maka na ndị be anyị na-achịba na alụ gbakwa arọ ọghọ omenala. Ọnya ka anyị na-ahụzi na ọtụtụ alụ na-emezi n'obodo anyị taa ndị mmadụ agbago nkịtị enegidie ha gọzie omenala nke bụ na ndị ntorobịa aghọtahụzi ihe a nọ n'etiti ya. Ọ eziokwu na ụbọchị siri ike mana mmadụ ije tinye aka n'alụ ama mme ka ụbọchị dịrị ya mma. Ndị na-eme ụdị ihe a otu a ha si bakwana n'ajọ ihe ka a ga-esi nwụọ n'ajọ ihe. Ịnekwa anya ọtụtụ n'ime ha ada atọkwa atọ n'ụwa a. Ụfọdụ bụ ndị ekwensu otu o si wee nye ha akụ na ụba n'ike ọ nara ha ndụ ha n'ike. Ihe ekwesịrị ịghọta bụ na ọ mgbe ihe na-esi ike dịka ndị Igbo na-ekwube na mberede yiri dike mana ọ mberede ka eji ama dike. Mgbe ihe sikwara ike oge a ka eji ama ndị nwere akọ na uche. Akọ na uche dị mkpa. Onye na-enwekwa akọ na uche ama nwee ike ịghọta ka ọ ga-esi hazie ndụ ya ka ọ dịrị ya mma, dịrị ndị gbara ya gburugburu mma, dịrị obodo anyị mma. Ọ na-eriju afọ, ọṅụ ejupụta n'obi. Ọ ihe ndị a akọ na uche a ọ bụ dịka ekwensu ọbịa zunarị ya ụmụ anyị n'ori. Maka ọtụtụ na-ejeche university, eje polytechnic, eje colleges of education, hapụta asị na ọlụ adịghị. Mana ịnekwa anya ụfọdụ ndị na-eje ihe dị otu a ọlụ na-achọ ha nwa achọ. Ụfọdụ bịa enweta ọlụ 2 or 3 places ebe ịtọbọghị nọ. Ndị ọzọ bịa etinye akwụkwọ ebe dị 30 ma ihe ọbụla nwe onye gaghị ha ọnụ. Maka mgbe mmadụ batakwa ụlọ akwụkwọ dị ukwuu o jighị ike na ume na ọgụgụ isi na akọ na uche wee na-achụ ihe ọ na-achọ. O wee chee na ọka ya mezuo iwu mama na papa akwụgo ụgwọ enwetagonu m admission ka nsoro ibe m mee. O nweghị ihe ọ mụtara. Ọ dịka mụ abụgo vice chancellor ugboro 3 kịta ka m bụgo vice chancellor. 2 of them bụ na federal universities. Nke m bụzi vice chancellor kịta bụ University on the Niger. Nke a bụ ndị ụka nwunye. Mana maka ihe anyị mụtacha n'ihe anyị na wee chọpụta na ụbọchị na-agbanwe. Ọ bụ sọ degrees ndị mmadụ na-enweta na university ka eji enweta ọrụ. O nwere ihe a na-akpọzi skills certification.
ịbakwa ụfọdụ na-eji aka ha agụta ya, ọtụtụ ndị bụ aka ha eji agụta ya. Ha baa dịka na Google ma apps dị iche iche, ha fụcha courses dị iche iche. Ụfọdụ nọ na software, ụfọdụ nọ na hardware, ụfọdụ bụ cyber security, software development, ọtụtụ ihe dị iche iche na teknụzụ ma ọ bụrụ ndị be anyị. Bụkwa ndị nwere ike ịlụtọ jiri aka ha bete ihe. Ọ dị ka tata ọtụtụ ụmụ anyị aghọtahụ na ije na oil companies, ọtụtụ ndị bụ welders ebe ahụ bụ ndị esi obodo oyibo pụta. Maka gịnị? Ndị be anyị achọghị spend oge mụta ya ọfụma. Ọtụtụ ndị bụ carpenters, obodo oyibo ka esi akpọta ha. Ụfọdụ ndị bụ fitters, obodo oyibo ka esi akpọta ha. Ihe a bụcha ihe ụmụaka iwebedu degree, wegudila akwụkwọ adobe n'ụsọ, chọba skills ị ga-eji baala onwe gị uru. Maka ụfọdụ achọpụtago ejiokwu na degrees a dị mkpa. Mgbe ihe ga-akwalụ nnọọ ọfụma anọkọtakwa itichefu egwu kolie chọta ọrụ. Mana ọ bụrụ nnọọ ya ka ị na-enekwesị anya, ịmakwa na ọbakwa n'ihe Fela gụrụ n'egwu si na imis road. Anyị nwe onye chọrọ imis road, anyị achọghị imis road. So skill certification, onye anyị na new university a nọ na ya, anyị na-achọ imebie ka ọ dị mkpa na nwatakịrị ọbụla ga-ejecha akwụkwọ ebe ahụ tupu o nweta bachelor's degree ka o nwelu skills dị in addition to ihe ọ na-agụ, so that ọ fụkwa ebe ahụ o dekwa anya fụ na skills a ga-enye ego karịa ihe ọ gụtara n'akwụkwọ. Usoro skills, meanwhile ọkwa graduate ka ọ bụ. Ụfọdụ na-eji aka ha emeghị ihe dị iche iche. Ọtụtụ oge mbụ University Vice Chancellor University of Nigeria Nsụka, nwa okorobịa na-akpụ m isi, ọ na-abịawa be m na Vice Chancellor's Lodge na-akpụ m isi. Ebe obi onweghị electricity. Kedu ihe o ji agụ akwụkwọ? Lantern, nke ndị oyibo na-akpọ hurricane lamps. Lampụ ndị gboo na-akụ ya na ọgbọ ama nghọta n'ihe m na-ekwu maka ya. Ọ ndị tagoro ọjị ga-aghọta ihe m na-ekwu maka ya. Na candles, ya ka o ji gụgide akwụkwọ wee bata University of Nigeria on merit ime economics. Nnesi anya sị nwatakịrị a zuru onwe ya na secondary school, were ikpu isi na-azụ chọkwa izu onwe ya na university, ka nka kwụbara ya nke bụ school fees. Ọnya ka o ji wee nwetanụ, emeghị ya announce better privately, anyị na-akwụkwara ụgwọ school, o wee graduate ya. Ọtụtụ ndị bụ ndị na-enwe uche ngwọ ga-eme ka ha ghọta na ọ bụ ndị oyibo na-achị you don't put all your eggs in one basket. Ị ga-etinyekwa ebe a, itinye ebe a, ịkọkwa ebe a, ịkọ ebe a, ịkọ ji, ịkọ ede, ịkọ akpụ, ịkọ vegetable, ịkọ ihe dị iche iche. Ịma mkpụrụ ihe niile ị nwee etinye n'ofu na ọ digrii anọ a, ewepụ ya ị na-eme guy. Onye ka ị na-eme guy? Oge anyị dị na ụmụaka, o nwere classmate m na-ada asịwa mouth wey shame, belle go rotten. So ịnọkwalụ na ifele ga-eme gị ije metụ aka gị. Oge m na-agụ akwụkwọ asa na undergraduate n'obodo oyibo, ejikwa Federal Government of Nigeria scholarship agị ya. Mana in order to get more money, maka abịa m gbaa akwụkwọ nụọ nwaanyị as an undergraduate, so I need the extra money. Mgbe na-alụlụ Sears company ama ama n'ụwa niile, kedu ihe m na-alụ na ya? Onye buru heavy duty equipment, washing machine, drying machine, refrigerator, freezers, air conditioners, big heaters, ihe a niile ka mụnwa na-ebu. And mbulie na-akwere onwe m nkwe na-agụkwari onwe m akwụkwọ. Ogbochi ome inwe first class honors nwe na engineering. Na-alụkwa ọrụ a wee na-enetakwa ezinụlọ m. Mana ụfọdụ ụmụ anyị kịta bụ ndị emebiri emebi, zụtọ azụtọ. Ọ bụrụ na papa achọta ha ọrụ, ọnkụl achọta ha ọrụ, ha nọ n'ebe ahụ. And ihe na-egbuzi ha karịa bụ social media. Nwatakịrị nọ na fon, ọ na-apị fon, ọ ga-apị fon n'ụtụtụ, ọ pịọ fon n'abalị, ọ pịọ fon ihe niile ọ na-eme. And ihe ọ na-apị, ọ bụghị ihe ọ pịfụtara na ya. Maka ụfọdụ na-ejikwa fon a amụta skills, maka skills. The world is changing. Ọkwa ka nsọ ya n'ọnụ oyibo. Onye na-enweghịkwa ọrụ aka, nka na ụzụ, ọ ga-eji wee baara uru. Oge na-abịa
mgbe agụụ ga-ashụ ya ọnụ oge ahụ ije chọwazie ihe ị ga-eme yahoo ọbakwa n'ulu everyday unu nwa nọ na social media mana ihe na-ekwu ịnụ nke a ejide 35 ejide 20 ejide 50 ejide 45 okekwe ndị nne na ndị nna ụfọdụ eji 6 million gbapụta ha 5 million gbapụta ha ego ahụ aka eji zụba ndị ọzọ ewere gbapụtagodi gị na ijere oshi maka ya niile wee oshi ka ọ bụ mgbe ị totochara aka gị otu a kedu ka isi chee na Chukwu ga-agọzi gị ọ ya kpatara ihe anyị na-eme ndụmọdụ anyị na-enye ndị ntorobịa bụ nke mbụ makụọ Chineke mara Chineke ị na-efe makụọ Jizọs Kraịst mara ya febie etinye n'aka n'ihe ọjọọ ọbụla nke ịbụọ were ọgụgụ isi Chineke nyere gị baara onwe gị uru try your ha ebe dị iche iche maka ịma mma nke ga-adaba onye ka onye dere akwụkwọ Ecclesiastes ka ọ n'ụtụtụ ka ọ na-efie ka ọ na mgbede ma nke ga-epu tinyecha aka gị mụtacha ihe dị iche iche so that o nwee nke gabara ọfụma isolu nke ahụ ọ na-aga na-adị mma mana ịbịa akụkọtakwa aka na-eche ka papa na mama chọta ọrụ ma mbakwa uru ya ka nsị ka anyị yọọ ndị ntorobịa anyị gbabata n'ime Chineke ihe ọjọọ ada-aba uru ogbu mma na ana na mma ndị na-eje eme kidnapping ndị na-eje ezu oshi armed robbery na ihe ndị ọzọ otu a ka ọtụtụ n'ime ha ga-esi na ịgba nnụ dị akụkọ ka ha si wee na etinye n'aka n'ihe ọjọọ jụọ Chineke kedu ihe ị nwere ike iji aka gị mee ga-aba uru and Chineke ga-enye gị aka ka ọ daba ọfụma. nwere ụfọdụ ndị ụka ekpere na-abụ na-agba ndị mmadụ ha bịakwa n'ụlọ ụka tupu efufe abalị mgbe niile na-enweghị ha na-arụ na-asị ha na miracle oge ebube ga-emerụ ha mana onweghị ha na-arụ ha ga-ebute ngọzi Chineke ihe pụrụ ime n'ebe ọ bụ na ọ bụrụ ihe na-arụ. Akwụkwọ nsọ dere ede ịma na ihe ọbụla ede n'akwụkwọ nsọ dị mkpa ka anyị ghọta were baa uru. Onye na-arụghị ọrụ na ọma nri nni ya erine nni ọhịa akwụkwọ nsọ dị. Onye ọbụla na-asị gị agụ n'akwụkwọ gị nweta pen ka emee pen anoint so that idebekwa exam isi gị dịkwa empty ọ bụrụ pen ga na-edere ihe na-ede ịma na 419. Onye si gị bịa dọọ n'ụka na fasting and prayer ka ị ga-esi nweta ọrụ ashị ka ọ bụ eziokwu ọ bụghị ya. Ị ga-agba mbọ bụ Chineke nye gị ike nye gị ume nekene ka anyị dị. Ị nwere aka na abụọ, ị nwere ọgụgụ isi, ị nwere ụkwụ na abụọ, ị nwere ike ime ihe ọbụla ị chọrọ ime, ị na-agala onwe gị ije. Kee maka ndị na-enweghị aka, kee maka ndị na-enweghị ụkwụ, kee maka ndị kpuru isi, kee maka ndị dara ogbi, kee maka ndị na-ada anụ ihe. Chukwu nyeche gị ihe a niile free of charge kama ị ga-eji wee baa uru. Isi na ọ ka ijekwukwe Chukwu anye gị ihe ị ga-eji wee baala onwe gị uru wee na-ayọkwu ya ma ihe ị ga-alụ eju ebe niile ị chọghị elu ya. Ọkwa ka esi wee bido garbage collection many years ago bụ graduate pụtara wee si garbage a na-akpọ ebe niile enwekwa m ike bido collect bịa. O jekwu local government chairman asị ya gwa bịa wee contract bido collect bịa ọ na-collect na-akpata ego. The problem ụfọdụ n'ime kpatacha ego wee jakpa maka ọ jakpa na-ewuzi nkịta. But ịfụcha little things ị ga na-eme obere ihe ga-enye gị akụ na ụba. Onye mana nnukwu ihe dị na even ordinary garbage collection. Nekene recycling a ụfọdụ na-eme. Recycling of waste materials and so on. Unu mana o nwere njiji aba. Jiri gote moto dụta nwaanyị nweta ezinụlọ. Mana ụfọdụ bịa ọsị ka ya je detiba aka ya ka ya ga-esi mee onwe gị ka ị na-aghọgbu. Ekpeteghịkwa ihe a na-ekpele Chukwu ga-enyere gị aka ọ bụrụ na ị nwetago. Ọ dị ka m na-agba ụmụ ndị ntorobịa ị na-agụ akwụkwọ ije exam mmụọ nsọ ga-echeta gị ihe ị gụrụ mana ọ ma ncheta gị nke ị na-agụghị. So ị ga-ebu ụzọ dịghị n'isi enwe
nke ndị ụmụnne anyị na-achị na confuse gaduma confuse a bịaja mmụọ nsọ echetara gị iwe mee ya ka ọ dị otu o kwesịrị ịdị mana ọ bụrụ na ịgụghiecha ijekwa exam mmụọ nsọ achị gị chako na onwe okweghị gị na-enwe any covenant gị na ya bụ gụchie akwụkwọ gị ike covenant n'ọfịs lụchie ọrụ gị ike ịnọkwala ebe ị na-alụ ọrụ weli ike gị niile na ume gị niile sobe ọrụ ahụ ewepụ ya ama nnọkwa ebe a taa na-akọrọ ụnụ ihe a ọ sị na nje echukwula na relax after all na nwee first class ọnọzọ ọrụ bịa mee nke a mbata ebe m na-alọ na-egori na soro na ndị ama ama bụ ndị no etinyere m ike m niile akọ na uche m ume m niile na ihe niile m na-eme anọ maka na m meri otu a ka o ji wee daba a na-enye promotion okwu ihe dị agha asị jekwenu chọba n'ọkwa Chinedu na ọ ga-eme nkwu ọfụma oge nka dị very young unu mana oge nka dị dawa okorobịa na-agụ akwa n'obodo oyibo abụ m youth director n'ụka adịghị enweghị onye ojii sọsọ ndị ọcha nọ na ya and o gosiri gị because ha malụ and some of the people a na-akpọ ya youth league nọ na my youth league became Rhodes scholars, one of the highest things they could ever be. Because I'm an na-eme ha encourage. Gushi akwụkwọ ike, ihe ọbụla ị na-eme, were ike gị niile na ume gị na akọ na uche gị tinye na ya. Ịba ulu bara onye ọbụla ulu. Mana ịnọkata waste ya arọ niile a Chukwu nye gị ka ị wee baa uru. Ịma na ọkwa nnukwu problem. Ọ dị ndị a na-ene deliverance. Ekpere ego abụghị ka Chukwu nye gị ọlụ, ka Chukwu deliver kene gị ka i chebe echiche ka mmadụ nwee ike iji ọgụgụ isi gị wee mee ihe. Mana ịbụ nnukwu onye ụkọchukwu na-abụghị na ị nọ na mahadum. Ihe a ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị ụkọchukwu na-eduhie ndị mmadụ ha anaghị abalị onwe ha uru. Ụmụnne ihe ntaramahụhụ ya adịrị n'ekpuru onwe ya ụkọchukwu na-eduhie ndị mmadụ. Chineke gwara anyị na ya abụghị onye a na-akwa emo na mkpụrụ ọbụla mmadụ kụrụ ya ka ọ ga-aghọrọ. Ọnya ka o ji shi na 1 Peter chapter 4 na ikpe a ga-ebido n'ọgbakọ nke Kraịst wee kpebe ikpe. E wee jụọ ọ bụrụ na ọ ga-adịla anyị bụ ndị kwere ekwe otu a ka ezi ka ọ ga-esi dịrị ndị ọzọ. So ndị ọnya ka Pọl na onwe ji kwukwuo si na anyị bụ ndị na-akụzi na-agbasa ozi ọma ntaramahụhụ ga-akarị anyị dan ndị anyị na-akụziri. So onye ọbụla duhiere mmadụ Jizọs na ọ ka mma na enwere igwe eji akwọ nri kwụlie n'onu ọmịkpuo na mmiri wee nwụọ ebe a dan na o duhiere mmadụ eduhie. Ọ dị mkpa ka anyị ghọta ya maka ịnọkwala na-akụ ekwe young people come a na-atụtalụ gị ego na ọ ka anyị mee na-ekpere ka nweta miracles mee nke a. Ọnya ka eji mee many years ago ndị na-eme otu a wee na-akpere ndị mmadụ ekpere ka ha na-ebu cocaine ejide ụfọdụ n'ime ha. Ebee ka ndị ahụ nọ taa? So onye ọbụla ga-akpachara anya ya mana gị bụ onye a na-alafu ebee ka obi gị jere wee lafuo. Akpọrọ ekwensu ọnya ka m ji like ya afa ndị Igbo bali ya ikwekwe osu mana ikweghụ ọmansu. Daalụnụ. Thank you very much.